UGWUMBA. Guitar. Larry Philip onyekwelo keke dibelenu eze chimelu meze Alusiego n'Egwuoma golden son of Egwuoma Odogwu jelu Dallas Fort Worth na America bili onye se dibelenu oimu bedebe n'olisado onye nwegwu na isebale mana anyị ga-ebedebe anwụli ka ga-enwebenu na mmadụ ruo 80 years n'ọtọla atọ mana mama dị 95 years we wajebe eze chimelu meze n'ozu abụ ozu olili anyị ga-ebedebe anyị ga-akwadebe ka anyị golibe n'aka Chukwu dị ya oyo ọnwa dị anya moto ọnwa dị ego n'ụwa ọnwa dị ego ọnwa dị ego n'ụwa ọnwa dị ewe dọla ọnwa dị ego n'ụwa ọnwa dị ewe pansụ ọnwa dị ego n'ụwa ọnwa dị ewe oiro ọmụ bịaligwe lọla bisisi Katrin Chidumebi Chimmeremeze Ugosimba nwanyị First Lady n'Obieze Chimmeremeze di Manu di second one of Egwuoma Ugosimba bedebe Ugosimba yaloba na di Manu di first anaboboda fudebe His Royal Majesty Igbo Gadagiri one of Edemunsuka Nọọsị eze Chimelu meze yaloba eze bedebe agwa n'ọnwa dị anụ ya Chifu Ibeto Kletusu omekani ya wa na Nnewi Nọọsị eze Chimelu meze yaloba eze yaloba na nwa ga-agwa nne na nna Ize Selesi anaghị ọrụ jazụ Opurobios Igwe Jenga.